Bobby Igbo, you watch if you never know now na Ruby Hotel. Odogwu here celebrate his birthday here on the 24th of July. Obulonye, over 30 billion. Over 30 billion. Today, Odogwu. Over 30 billion. Tell a worldwide and say happy birthday. Odogwu Wamo Agulu. One day Peter Obi, one day president. Over 30 billion, one day Peter Obi. Odogwu Agulu. Odogwu. This is na freedom fighters. This is na United Arab Emirates. Tell a worldwide and fans are celebrating Odogwu. Iga adike maka na agwa Anambra bụ Odogwu Odogwu si Agulu ejemba. Anyị na-asị gị happy birthday in the land of the living. Ọkwesị anyị July 24, anyị tinyere na Ruby Hotel ebe ọ ya adụme the official celebration. Today anyị na-celebrate gị na-asị gị happy birthday. Ọgọ ndị Agulu Odogwu gbashiri ike. Ezigbo mmadụ nwoke nwere obi sarịsarị ịbụrụ nwaanyị ga na-atụrụ ime mgbe niile maka na ị nwere obi oge ọbụla ọ na-asmile. Ọgaranya nwere ego ma enwesị ego ike na-eli ego ya ọfụma. Ị na-eli ego gị wute obi aṅụrị maka gịnị Chukwu gọziri gị. Obobo 30 billion gang. Onye ọbụla akpọrọ obo 30 billion gang 30 BG o nwere ihe o mewuru maka na asị na ife onye mewuru can tell ịmakwa obo happy birthday we love you. The name is Tony, the freedom fighter. Obo 30 billion. Onye bụ na zara obo 30 billion gas nwanne m ịmarụ na onwere ife omewu put call and answer obobo nwa 30 billion gas na ya dịkwa freedom fighters ga-eme ọnụ maka na ịkala shọkị nwanne m 30 billion gas ya dịkwa ọfọ nna golu gị bụ ogologo ndụ na arụ ike nwanne m na ihe adịkechi maka echi a na-akwụ akwụ n'elu ụwa 30 billion gas na ya dịkwa Odogwu nwa Tony na-ekwu anyị ike